Misisi bịa ma ya ala gị ego. Misisi bịa ma ya ala gị money m ya ala gị ego ga ya ala m nwa. Ihe ayaya ịyara mee ya. Ihe ayaya ịyara mee ya. Igbo ndị ọma m jem ọnụ, ekele m unu, ndeewo unu. Ele otu unu mere, unu dịkwa mma? Eji m obi sie ike na ọ dịrị unu mma n'agbanyeghị ihe niile na-eme n'ụwa kemgbe afọ 2020. Ama m na ọ ga-adịcha mma ka anyị meda n'obi. Afọ a na ha agụkwala n'ọfọrọ ọnwa abụọ n'ike nke Chukwu anyị ga-ejikwa n'ahụ isi ike apụta ya bụ afọ. Unu abụọla chi, unu etetela n'ụra, unu anọdịla, ojiela, ele nke na-eme ebe ị nọ, kedu ebe i si ele? Ebe na ebe ọbụla i si ele, ana m asị ya gaziere gị. Ndeewo maka ịnọnyere mụ, ndeewo nnọọ. Ele otu unu mere? Ọ nwanne unu, nwa unu nwanyị, nwa nwa unu, nwunye unu, nwaada, nwa Oriakụ Odoziakụ, nke ọbụla kpọrọ ya, ha niile socha ya. Aha m bụ Ijeọma Mmadụ. Ịchọkwa gị tire m ya Oriakụ, inye m aga m eri, makwa gị tire m ya Odoziakụ. Aji m edokọtakwa, aji m edozi nke ọbụla masịrị gị gị tinye. Ndeewo unu, ndeewo. Ana m eji obiọma, eji m obi dị mma, eji m ezigbo aṅụrị na-anabata unu n'ihe mgbasa ozi nke YouTube mụ, na-asị unu udo dịrị unu, udo nke sebụrụ, udo nke Chineke, udo nke aha karịrị uche mmadụ na nghọta ya dịrị gị, dịrị ndị ezinụlọ gị. Ele otu unu mere? Ka anyị gaa n'ihu n'ihe onyonyo a, ha tụfughị oge ụbọchị nke taa. Ana m ewetara unu ihe gbasara ekele n'asụsụ Igbo, otu esi ekele n'asụsụ Igbo. Ekele bụ ihe eji mara, enweghị mba niile nwere otu ha si ekele nke ha. Ma ndị Igbo, otu anyị nwawo ndị Igbo, anyị nwere otu anyị si ekele ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị. Ndị Awụsa nwekwara nke ha, ndị Yoruba nwekwara nke ha, ndị Bekee nwekwara nke ha, mba niile nwekwara nke ha. So ka anyị gaa na nkenke, ka anyị gapụ ya, ka anyị gbapụ ya n'ọsọ. Eji m akwụkwọ ebe a, ịma na enweghị onye nkụzi na-abịa ikuzi ihe ha ji akwụkwọ. E nwekwara ndị na-akụpịakwanụ, e nwekwara ndị Chineke nyere ụbụrụ kacha nke ibe ha mma. Ka anyị malite ya bụ nkụzi taa ọsịsọ. Gịnị ka na-akpọkwa n'ekele? Ekele bụ greeting n'asụsụ Bekee. Otu esi ekele, how you greet your people, how you greet your friends, your spouse, everybody. Ya bụ ihe a na-akpọ ekele n'asụsụ Igbo. Okay, ka anyị malite ịnụ mana n'isi ụtụtụ, ka anyị malite na nke ụtụtụ, maka na ụtụtụ ka anyị na-eji itete n'ụra n'ụtụtụ, ịhụ onye nọ na nke gị. Ihe anyị na-eji asị, otu ndị Bekee na-eji asị good morning, ihe anyị nwa na-asị bụ gịnị? Ị bọọla chi. Ya wụ have you woken up n'asụsụ Bekee. Ma ịsụgharịa ya na mkpụrụ okwu, ọ bụ have you woken up. Mana ịbịakwa n'asụsụ Igbo, n'omenala Igbo, esi gị ị bọọla chi, ihe ọ pụtara bụ gịnị? Unu etetela n'ụra. Ọ ya wụ good morning anyị na-asị. Mana ndị agba ọhụrụ ugbu a, ya wụ ndị ntorobịa ugbu a, na-asị na ọ bụghị ụtụtụ ị bọọla chi, na ọzi ụtụtụ ọma. Nke ahụ awụkwa ha ashị, ịkpọkwa ya ụtụtụ ọma, ọ dịkwa mma. Mana ụtụtụ ọma dịka asụsụ Bekee asụgharịrị isi. Ọ dịka gị na-asị, otu anyị na-eche esi gị bịa n'asụ Igbo gị sị akpịrị na-akpọ m nkụ. Onye nwe onye Igbo mara ihe kwuru, na mara na ọwụ na ị chọrọ ịṅụ mmiri. Mana ịsụgharị ya na mkpụrụ okwu n'asụsụ Bekee, ihe ga-anụwo my throat is calling me firewood. Ị mara na enweghị ihe jikọrọ ihe ahụ i kwuru na ihe ọ pụtara n'asụsụ Bekee. So ya mere, ịchọma itete n'ụtụtụ, gị bụrụ onye ọcha, gị bụrụ onye Awụsa, gị bụrụ onye na-abụghị onye Igbo, gị tete n'ụtụtụ, gị chọma ime di gị ma ọ bụ nwunye gị Igbo ahụ obiọma, gị si ya ezigbo di m, ị bọọla chi. Mana ụmụ nwoke, ị na-eto ha awụkwa ha niile, ha nwere ndị kere itokwa aha na-erutekwa n'ahụ. Mana ịchọma ịnata ha ego, nwere ndị ọ na-awụ ịchọma ịnata ha ego, gị tuo ha ezigbo di m, odogwu nwoke, ị bọọla chi. Mgbe ị na-ekelele ha gị hụ ya wakesịa n'ọchị. Ama m n'obi na-adị gị mma, obi dị gị mma, chia n'ọchị, tịtụ ọchị, ekele gị otu ahụ, ọ ga-adị gị obi mma, atọkwala achị.
gị pụtakwa n'ụtụtụ o nwere ike ka ị were gị pụta n'ụtụtụ wee gị hụ agadi nwaanyị na-agara onwe gị si ya mma ụtụtụ ọma ọ ga-epu ụzọ welie nku anya elu kuda ya kwa ya bembembem tupu ya ghọta ihe mana isi hala mme bụọla chi gị hụ ya aza ya sị gị nwa m abụọla m ya bụ ịchọm ịsụ asụsụ ka onye Igbo ịchọm ịsụ asụsụ Igbo ịchọm ikele ekele ụtụtụ ka onye Igbo ka nwa afọ ga-esi gị na ịbụọla chi. Anyị abịakwanụ n'ehihie ndị bekee si nke ha bụ good afternoon mana anyị nwanwụ ndị Igbo ihe anyị na-eji ekele mmadụ n'ehihie wụ unu anọọna ịgafe m ugbo hụ ndị nọ ofu ebe hụ ndị dị oche gị si ha unu anọọna ya wụ enwe ndị na-asịkwa na ọ bụ ehihie ọma mana anụbeghị m nke ahụ mbụ anụ anụtụtụ ụtụtụ ọma mana anụbeghị m ehihie ọma mbụ. Biko ọkwa na ibinyebe ha ka echefukwala bịanyekwara anyị aka bịanyere anyị aka na mgbịrịgba bịanyere anyị aka na subscribe akara subscription ka ị na-ahụ ihu m ka obi na-adị gị mma ka ị na-amụta asụsụ Igbo ka ị na-asụ Igbo dịka onye Igbo ka ị na-asụ ya dịka nwa afọ n'ehihie ihe anyị na-eje ekele ewu unu anọọna unu anọdịla unu edu ule oche ịsọrọ ya n'asụsụ bekee ya wụrụ are you seated, have you seated? I hope you are okay. Gisi ha unu anọọna ya wụ ndị nga gị kwanụ ya wụ how are your family ịpụta n'ekiti hụ mmadụ o ekwuke gị si ya ndewo kwa greeting ndewo greeting ọ dị ka si hello hi hoi n'asụsụ Igbo ha na-ejesi bụ ndewo ụtọ ka m na-eme gị ka obi na-adị gị mma ka ọ ga-awụ ịhụ hala ihu m taa ọ bụrụ na ihu gị fọchiri otu ka nwa mkpi apụ agacha ya gị hụ hala m gị gbachacha ya gị chi ọchị gị chọkwa ịgbatịkwa ekele ha gị si ya ndị nga gị kwanụ ma ọ bụrụ na ọ bụ onye ịhụ sọsọ naanị ya wụ how are your family ndị nga gị kwanụ kee ka ndị be gị dị enwere mana enwere ihe na-azakwa olu mba ha si gị kee ka ndị be gị dị kedu ka ndị be gị mere kee ka ị mere kedu ka ị mere ha niile bụcha ya ọ wụta aha ka anyị na-echikwa ekele n'ehihie mana ọtụtụ nwekwara ike isi mmadụ n'ụtụtụ ikele ya bụọla chi gị si ya kee ka ị mere kedu ka ị mere ya bụrụ ya ịbịakwanụ n'abalị ebe mụ na onwe m si na mpaghara ebe m si n'Imo steeti abụ m nwa afọ Imo steeti ihe anyị na-ekele bụ ojielanụ ya bụ mgbe ahụ akụwara elekere 5 gbadawa gị si mmadụ ojielanụ ya bụ taa ka anyị chesi good evening n'asụsụ Igbo gị si ya ojielanụ ama m na o nwekwara ike nwere ndị na-ekpekpere otu ha si ekele nke ha mana ebe mụ na onwe m si ihe anyị na-ekele bụ ojielanụ. Gị bịakwanụ n'abalị otu a na-eche esi good night n'asụsụ bekee ihe anyị na-ekwu bụ gịnị ka chi bụọ ya bụọrọ onye ukwu ya bụọrọ onye nta ya bụ gịnị ka chi bụọ let the day break for us ma ịsụgharịwa ya na mkpụrụ okwu mana ihe ọ pụtara bụ good night n'asụsụ bekee. Ama m n'obi dị gị mma ị na-amụtakwa amụta ọ dịkwa mma na-agakwara gị o nwekwa ihe na-agbanwoju gị anya biko echefukwala idere m ya ebe ohere emere ohere maka idenye ihe gị na onwe gị chere ya bụ comment section echefukwala idenyere m ya maka na ọ ga-amasịkwa m mgbe ịgwakwa m ihe ị mụtara maọbụ nke na-amụta maọbụ nke dịrị gị mma ọ ga-amasị m ma ịgwa m ya masị mgbe ọzọ m ga-emekwa ihe gbasara onyonyo n'asụsụ Igbo mee nwee ike rụtụkwa aka ebe ahụ kọwaziere gị ọfụma. Chetakwa na mbụ na ihe m gwara gị bụ na ọ ga-amasị m na ọ wee eziokwu na abịara m ka m mee gị obiọma ka imekwa m obiọma ọkwa eziokwu na na-elegekwa m ma enwekwa otu Chukwu ga-esi gọziere m mere m amara mechikwa ebe a nweta ego mana ihe kacha atọ m ụtọ bụ na ilechakwana ihe onyonyo m imekwana na ịbịa letacha ihe gbasara mgbasa ozi m nke YouTube a ya nwụrụ na enwere ihe bara gị n'ime ya nwụrụ na enwere ihe mụtara ya mere nwanne m nwaanyị nwanne m nwoke nwa okorobịa nwa agbọghọbịa onwe ihe ị chọrọ ịgwanyere m ọ bụrụ ihe chọrọ ịmụta echefukwala itinyere m ya na comment section ka anyị na-aga n'ihu. Anyị ekwuola otu esi ekele n'ụbọchị ọ bụrụkwana mgbe mmadụ mere gị ihe dị mma mmadụ mere gị ọgụ gị chọrọ ikele otu anyị na-eche esi thank you gị si onye ahụ imeela ma gị si ya daalụ nke ukwuu
Imena nke ukwuu. Yawo, thank you very much. Imela nke ukwuu. Ịchọkwana ịsụ ya ịtụgharị ya na mkpụrụ okwu gị si yawo gịnị imela pụta. You have done well. You have done well. Anyị na-esikwa Chineke Chukwu nna imeela. Ekene dịrị gị Chukwu. Otito dịrị gị Chukwu. Yawo gịnị. Thank you, God. You have done me well. Praise be to your name. Praise be to you. Yawore. Enwekwara ndị na-agụ ya ka aha ha si Chukwu emeka, Chukwu emeela, Chukwu daalụ, Chi daalụ, imeela. Ya bụrụ ya bụ ihe gbasara ekele. O nwere nke ọzọ m na-echetaghị, biko echefukwala ịjụ m ihe banyere ya. Ọ ga-enwekwa m obiọma ịkọwara gị ya, gwa gị ihe ọ pụtara, gwakwana gị otu esi eme ya. Anyị abịakwanụ ịchọma ụta na-eche akpọ Mr. maọbụ Mrs. maọbụ young lady maọbụ Miss maọbụ Master n'asụsụ Bekee. Ya wụ na ịchọwa itinyetụrụ onye ahụ obere ịkwanye ugwu nke a na-akpọ respect. Gị kpọọ ya Mr. Ọ bụrụ nke na-aza Mr. Ibekwe, gị si ya Maazị Ibekwe. Ọ bụrụ nke na-aza Mrs. Oriakụ, maka na Oriakụ bụ title, bụrụkwa aha. Ọ bụrụ nke makwa na ọ bụrụ ka anyị were na ọ na-aza ka anyị were na aha ya bụ Chidimma Mgbafọ, gị kpọọ ya Oriakụ Mgbafọ. Ya wụrụ nwoke, gị kpọọ ya Maazị Mgbafọ. Gị si ya Maazị Mgbafọ, ịbọọlachi, ịbọọlachi Maazị Mgbafọ. Nke ahụ dịzị ka nke sụgharịrị ya na Bekee maka ọtaba ịkpọ ya Maazị Mgbafọ, ịbọọlachi Maazị Mgbafọ. Ka ahụ good morning Mr. Mgbafọ, but isi ịbọọlachi Maazị Mgbafọ, ịbọọlachi yawo good morning Mr. Mgbafọ. Makwana ịtụgharịkwa ya otu o si daba n'asụsụ Igbo wụrụkwa Mr. Mgbafọ good morning. Mana ịma na ikwe na Bekee ọtọhụtọ na ntị ọdaba ha adaba. Ya wụ na otu esi ede ya na Bekee, ị ga-epu ụzọ tinye ekele tupu itinyewe aha. Mana ọ bịa n'asụsụ Igbo, gị tinye aha tupu itinyewe ekele. Ya bụ gịnị Maazị Mgbafọ. Gị chọọ ikele Maazị Mgbafọ, gị sị ya ịbọọlachi Maazị Mgbafọ. Gị chọkwana ikele nwaanyị, gị sị ya ịbọọlachi Oriakụ Mgbafọ. Ya bụrụzie nwa okorobịa nke na-alụbeghị nwaanyị, ọ chọkwa ofu maazị ahụ, mana o nwere ike ọ bụrụ na ọ na-aga n'ụzọ, gị chọọ ịkpọ ya, gị sị ya ị ga-esi ya ụta na-eche si hey, gị sị ya nwa okorobịa ọcha, ya bụrụ nke na-acha ezigbo ọcha. Gị sị ya nwa okorobịa bịa kene bịa. Ọ bụrụ nwaanyị nke na-alụbeghị di, gị kpọọ ya nwa agbọghọbịa. Ọ bụrụkwana nwatakịrị, gị kpọọ ya gịnị nwata. Nke ahụ enwe ihe ọbụla, gị kpọọ ya nwatakịrị a nwata, nwa m ọma bịa. Gị tutu ya aha nwa m ọma bịa bịa bịa. Enwere ihe ọzọ fọrọ m na-akọtụbeghị gbasara ekele. Ngwanụ ama m na ịmụtara ihe dị mma. Biko echefukwala ịpịrị m aka na mgbịrịgba ahụ. Echefukwala ịbịanyere m aka na subscribe button na subscription button nke ọbụla ị chọrọ, gị kpọọ ya. Echefukwala itinyere m aka ebe ahụ. Echefukwala ịpị aka na mgbịrịgba ahụ nke ahụ na-ebe gịrịrị mmasị mgbe ọzọ m tinyere ozi, mgbe ọzọ m tinyere onyonyo, gị nwee ike ịmata. Ama m na ọ dịrị gị mma, ya dịrị gị mma, ya dịkwara m mma. Ngwanụ ka ọ dịnụ mgbe ọzọ, na ọ dịnụ nke ọma. Ndewo.